Fadi Enugu. I said it now. I went to You go to school. Why are you heading to? So ya be no ya after. Let's send the woman come over here. We send the man. In the Samson or you about life and direct. I had the time Samson or you on life and direct. Samson or you go shaga. I can have you. How about it? Oh, one night, okay, I know. I'm going to why. Yes, When I do a question, PDP. I'm over to the wall. Yeah, man. I'm over TV. I reckon To the wall. you go shaga. Everywhere. Almost junior. Thank you. Thank you. Yeah, man. Thank you. Good. There are many, huh? There are many. Is it no? Honorable Mighty. Bien on a bien on your kita. And I'm 1 year Christian. After line. Oh, your kita. There are many, huh? Honorable. Madam. I say no, thank you for coming. Amokwe. There, man. Oh. People. You want to And Amokwe. Last Katina can reply to him and I will have this. Oh my God, I got out. This year, I brought Magana Conquer the Hidden. So Katina can go out and I have Jesus. People need to know the land when I church. I can alone get as another again. Thank you for coming. Thank you for coming. Your Honorable Mighty. To go again. No, the one, Kinselin, and Maria, I saw them now. The family of Kinselin. Thank you for the work. I'll keep you again. No, I told you, Jesus.
Biko, Harry, ndị kwụnyere ugbu a bụ ndị Mr. Godwin. Amokwe TV. Anyị na-ekwu o siri eme. Esi ka anyị bịa. Anyị ekene gị. Esi ya ka anyị baa nnọọ. Ihe mere bụ osi maka ọma. Ndị ihe na-agwaka ndị ihe mere. Na-agwagwara ụdị ihe na-emekwa ọ na-ama ka esi akọwa mana o mere as we Christians Bible agwaga anyị the book of Job, the days of man on earth has been counted and set aside, nothing can change it. No na ihe ọ na-ebutala n'ọkwa nwatakịrị katala ha mana ọ bụ uche Chukwu anyị ga-ewere ndị ebe ahụ hụrụ ejuwa ahụ so ọ ka anyị ji Ejike mere ka amasị otu ọ ga-esi mee nke na-adị okwu ọdọba. Thank you. Junior. Amokwe TV. On the ADF now. Thank you very much. Thank you. Thank you for coming. DJ, tell me, believe that I'm oh, that's a good one. But I use it as I was. What did I do? I have my choice. Sorry.
Biko, anyị na-ekele ndị okwesịrị eze na-anabatazi ndị Enugu Amokwe n'oge anyị na-asị unu nnọọ n'oge Arize Enugu Amokwe na nwanne anyị nwanyị bụ Onyinye anyị na-asị unu nnọọ ha ji ji ha ji mmanya ihe ndị ọzọ dị iche iche anyị na-asị unu nnọọ. President Jesu, Dogom, Arizo, someone So we are trying to make some. So I need to know what is Amokwe TV. Now show them this line. Thank you. The Amofia woman here. Fiz pra cá, né, cara? Vou continuar a de puxa, né? Biko, ọ ga-awụta ndị ọzọ chọrọ ịbịa na anyị ga-anabatabazi ha. Ndị ọba ife buga. The first card will be in Africa, by your right. Dalo, le canopy ne ba, ragazzi, lo c'è pa. Amokwe TV. Can I get that menu? That menu. Yes, you know. That menu. That menu. That menu. Đó nè, đệm mẹ, ở đệm mà, đệm mẹ, gì, đệm mẹ, đó, đệm mẹ. Nó nói chơi bà vẫn đi canopy này lu, mà lại cài Ejike ezigbo mara, Junior ezigbo mara. So ndị mara karịa. Ahụ na-emu ekele gị deme.
Ah, une men no. Amokwe TV. Oh yeah, nkem. Ekenenge. Ekenemu. Power. Deme. Ana aga. That's the nke na bawo. Ana aga. Ana aga. Ana aga. Apa gị na-aka owo. Gị na-akazi owo. Ogwa. Eyi. Deme no. Dalo. Amokwe procedure. Deme. Deme, Ekenemu. Deme. Anyị na-ekene ọbụla na-esonyere anyị na-asị abarụ na ebe ọbụla ụlọ Deme maka isonyere Amokwe TV. We're na-agwa the family onye nwụrụ anwụ na-ekwuo ya. Write your comment. And Chifonta, Ekenemu. Deme no. Ekenemu. Ndiki. You would record I am in but we thank God. Thank God for everything. No. Deme no. I can for one time. I'm a member. I know. They men who Shaga. I make I be a little one. I will go. But is that Ejike Nebo. I need it. I check in also. I made reception there. I wouldn't do educated papier. I don't know. So Amokwe TV ane kenuna wanu woke bonya hela chukwe kana shunu deme maki Israel ayi any other updates I get with the na shunu kemesiano deme